N'ala Igbo, uvie bụ otu n'ime ngwa egwu eji akpọ egwu ọdịnala dị iche iche n'oge ụfọdụ mmemme omenala. Ụfọdụ mmemme ebe a na-akpọkarị egwu uvie gụnyere ụbọchị mmemme omenala dị iche iche, emume ọfala, echichi igwe, iguzobe ndị nze na ọzọ na ndị ichie. A na-akụ ya ebe dịka onye ya eti ọzọ, ebe a na-akwa igwe, ebe onye na-eme ọ bụrụ na ị chọrọ ịgba ọfala kpọọ ndị nze, egwu a na-ahada ịma na onye abụ onye na-eme ife a bụ ezigbote nwafọ Igbo. Dachidwa egwu a ji nọrị n'ebe ahụ. So egwu ọ bụghị egwu onye ọbụla na-agba, ọ bụghị egwu a na-akụ onye pụta ọnọdụ ebe ọ na-agba ya. Ịnọgide ebe a kịta na-ene anya kịta ihe na-afụ ọtụtụ ụmụ nwaanyị nwere ndị ji agba ya bụ ụmụada, nwere ụmụada ndị ji agba ya kịta na ha nọrọ ebe a ha ji esogbu ya. So agapụghị nke ụmụada ahụ, ndị ji agbaji egwu dịka ndị a n'ebe a kpụ okpuru edo ha nwa bụ ndị ji agbaji egwu a. Egwu uvie bụ egwu dị oke mkpa n'ala Igbo. Ọ bụghị egwu ofeke na-agba, kama ọ bụ mmadụ one ma one ahụtara na-agba ya bụ egwu, ma ndị na-agbakarị egwu uvie bụ ndị nze na ọzọ. Uhie bụ egwu a na-akụrụ ndị chiri echichi. Ọ na-adị iche, ọ dịghọ ka egwu ndị ọzọ. Ọ bụrụ onye ọbụla maka esi akụ ya, ọ bụrụkwa na onye ọbụla na-agba ya. Na sọ ndị na-agba ya bụ ndị Igbo ukwu nechala anya omume fa dị mma, ewee chiefe echichi were okpu mmemme itinye fa n'isi. Ọsọ fa bụ ndị nwere ikike ịgbanya bụ uhie. Uhie na-egosi na onye a echie n'ọzọ, chizuo echizuo n'Igbo ukwu, chizuo echizuo n'obodo anyị bụ Nigeria. O nwere onye ọzọ nwere ikike ịgbanya bụ uhie. Mgbe a na-akụ egwu a na-egosi na ife a na-eme ebe a bụ ife omenala ndị Igbo ka a na-eme, igosi na Igbo zuru ezu na-eme omenala fa, na ndị Igbo na-eme omenala na-agosiri eji mara ha, maka na asụsụ anyị bụ ihe eji mara anyị, ekike anyị bụ ihe eji mara anyị. So egwu a bụkwakwa ihe eji mara ndị Igbo.